Igbo kwenu wezuokwa n'ọzọ biko o nwere ihe m chọrọ ka m ji ụnụ ma gwakwa ụnụ ọ bụ ịma na ịterite n'ụwa niile agọrọ ụmụ Afrịka ụgwọ irute n'Afrịka ọ bụrụ Naijiria iwe rutezie na Naijiria ọ bụrụ ụmụ Igbo ebe ọ bụla ụmụ Igbo nọ ndị nọ ha na-akụkọrọ ha ụgwọ maka gịnịkwanụ maka ngozi a Chineke ji wee gọzie ụmụ Igbo ọkwa ya o ama m na ụfọdụ n'ime unu nwere ike n'ebe ahụ na-ekwu na-asị eche m na nwoke kwesịrị ịbụ onye ozi ọma Chineke ma biko jọkere ha nke a m na-agbasi ọ bụ ozi ekwensu biko gịnị ka ọ sara ọ gwazie n'ike ebe akwụkwọ nsọ siri onye adụkwala ụmụnne ya ọdụ ebe ọ dị site ma akwụkwọ nsọ si anyị hụ na otu ndị bụ ụmụnna n'anya okwuru ya ka ọ bụ okwu ya enyi ọ bụghị ebe ahụ ka m na-aga atọ ihe m na-ekwu bụ biko na ụmụnne m ebe ọbụla ụmụ Igbo nọ ka anyị jikọta n'aka ọnụ were ofu obi na-eme ihe biko godinu maka na onye a na-achị ọchị anaghị achị onwe ya tọla ọ na-ewute m olee ihe butere ebe ọbụla ndị Igbo nọ ọ bụrụ ọgụ na mgba dị adị m ajụjụ nke a bụ ụkọ maka ndị Igbo na ndị Hausa maọbụ ndị Yoruba maọbụ ndị India maọbụ ka ndị Kapanchan mbanụnụ ihe nnọkọ bụ ọgbakọ ụmụnne ndị Igbo na ibe ha ebe ọbụla ọ bụrụ ọgụ na mgba ofu steeti mitin n'ime mitin nzukọ n'ime nzukọ ụmụnne si ofu mba pụta ọ dị ka enwene udo ị ga-ahụ ka ofu onye ga-esi ebe ọ ga-esi mma kapụta ziwe otu nke ntịsasa otu nzuzo otu ekwensu ụmụnne onye a na-achị anaka achị onwe ya o ji okene onwe gị ajụjụ ihe m na-ekwu ụkwa ihe m hụrụ n'anya o mere m nke m so lewe gbuo ọgụ ya lụọ ọgụ ya kpaa ike ya mana ugbu a masị ka m kụzie ya n'ezu ma tichie ya gwa ya ụwa niile ndị m ihe m na-akọ ọ ga-ama onye ọbụla aka ya dị n'ihe ebe m nọ ya kpachara anya ya o bikokwanụ maka abụkwa m onye Igbo Chineke keziri ọfụma ihe m na-achọ ebe ọbụla m nọ bụ egwu na amụ mmekọrịta nwanne na nwanne onye hụ nwanne ya achịa ihe m na-ekwu ebe abụghị si gị hụ ndị Igbo n'anya ma kpọọ ndị mba ọzọ ụgwọ mba maka akwụkwọ nsọ mere ka amata na onye ọbụla Chineke kere n'elu ụwa bụ nwanne gị ka ọ bụ ya bụ ebe ọbụla ịfụrụ mmadụ Chineke kere hụ ya n'anya sọpụrụ ya nyere ya aka ma ọ bụ na ị ga-enyenwu ozugbo onunu. But remember what the Bible says, do good to all men, especially them in the household of faith. Biko na ụmụ Igbo ihe o ji ewuta mbụ na abụ m nwa afọ Igbo amụrụ m n'ala Igbo zụọ m n'ala Igbo ihe gbasara Igbo na-atọ m ụtọ achọghị m ebe ọbụla m nọ na-ahụ ka mmadụ ji aghụghọ na-eme ihe n'etiti ụmụnne ya ọ na-agbakasị m anya ebe ọbụla e nwere Reggae Messiah biko ịchọrọ iji wee nzukọ nke a ga-eji etinye ọgba aghara n'etiti ndị Igbo biko akpọkwala m maka na ịnwa anwa akpọọ m agaghị m eso gị nsogbu ga-agbara ọ bụrụkwa na ị gaa n'ihu n'ibute ọgba aghara ahụ ọ dajie aga m asị gị ọkwa agwara gị agwa nsogbu ga-ara ka m esonyere gị ozugbo biko iwuru na ọ bụ gị wee onye ekwensu ji si na ụmụ Igbo agaghị enwe udo kpachara anya gị o sepụ aka enwe n'ofe kpachara anya gị ọ na-awụla aka mmadụ ọ ga-adị mma ebe ọbụla ndị Igbo bi n'ụwa ihe ahụ Chineke tinyere n'ime anyị ka anyị were kene ya na-aga ngozi Chineke ka ọ ghara iwu na ebe ọbụla ndị Igbo nọ ọ dị ka ejiji ọgụ na mgba gbara anyị ndị mba ọzọ a na-achị anyị ọchị ọ dịghị na mmanụ ahịa asị na don't divide again ụmụnne m ihe ndị a adịghị mma ihe ndị a adịghị mma bikonu ekwuola m ya ọtụtụ mgbe kwuo ya nke abụọ ma na-ekwukwasịkwa ka m kwukwa ya ọzọ onye ọbụla abụ onye Igbo ya mara na ọ dịghị mma ka onye a na-achị ọchị ọ na-achị onwe ya ihe ha adịghị mma biko ọ jọgburu onwe ya ọ bụ mma bụ nwanne gị Maazị Okechukwu Iweala the Reggae Messiah o ji ọnụ eme nka